Ụlọ ọgbakọ iwu nke Anambra Steeti amalitegokwa nnọkọ ha ọzọ ka ọ gatasịrị izuụka one na one ha ji wee gaa ezumike maka ịchịkọba nhọpụta nke emere n'ala anyị a bịagoro n'isi njedebe. Ka Chukwuemeka Mmụọdịlịm kọchapụrụ gị akụkọ a. Nnabata ndị omeiwu ibe ya ka ha sichara ezumike wee nata, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Uche Okafọ toro ndị niile tụrụ ugo mmeri na ndọrọndọrọ ọchịchị nke emere n'ọnwa a, ma gbaa ha ume ka ha gaa n'ihu na-arụrụ Anambra Steeti ezigbo ọrụ ka o wee na-aga n'ihu. Maazị Okafọ toro aka na-achị steeti anyị bụ Ọkammụta Chukwuma Soludo maka ịhụ na ndị nchekwa rụrụ ọrụ pụrụ iche mbọsị emere ya bụ nhọpụta, nke mere na ndị mmadụ tụrụ ndị ha chọrọ ka ha nọchite anya ha n'ụlọ omeiwu steeti a akwụkwọ na-enweghị nsogbu ọbụla. Ọ kọwara na ya bụ nhọpụta emere gara n'ihu, ebe ndị mmadụ pụtakwazịrị n'igwe ma tụọrọ ndị ha chọrọ akwụkwọ. N'akụkụ nke ya, osote onye ndu ndị otu pati ọnụọgụgụ ha ka n'ụlọ nzukọ omeiwu steeti a bụ Maazị Emeka Afọka kelere Chineke maka inye ha amara iji sonye na ya bụ ndọrọndọrọ ọchịchị nke emere, ịhụ na ha jikwazịrị ndụ ha pụta na ya na-enweghị akụkọ ọjọọ ọbụla. O kelekwazịrị ndị ọgbọnta nkwado ya maka ịtụrụ otu pati APGA akwụkwọ, nke mere ha ji were nweta mmeri pụrụ iche na ya bụ ụlọ nzukọ omeiwu steeti a. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Mọdịlịm.